Ụmụnne m ele ụtọ nọrọ unu hụkwụrịcha nwanne ọnụ nwaanyị mba nọ awụchasịala nụ m eyi ụmụnne m kemgbe nne na nna jiri mụ m kemgbe m jiri wuo mmadụ ha ngalugbo ene m ha ahụbe m nwaanyị dịka nwaanyị n'ugbo m na-aga ikwu akụkụ ya ụmụnne m ahụbe m ahụra m ihe ahụra m ụdịrị mmadụ dị iche iche mana ọ maji mana oke na-eme mana ahụbeghị m ụdịka nwaanyị n'ugbo ene m na-aga ikwu akụkụ ya m otu nwanne anyị nwaanyị akpọ m sị m nwaanyị mba nọmza ya sị m na m gwara akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na unu tụledela akụkọ ya ma gwakwa ya 1 or 2 ya sị m na nne na nna ya mụrụ ụmụ nwoke 3 ya nwawo the only girl nne na nna ya mụrụ na mama ya na ọ wee hustler a hard working woman hụrụ ụmụ ya n'anya na-eme petty businesses dị iche iche mana ihe ha ji mara udo ha enweghị udo nke obi na mpe na ọ na-aṅụ mmanya nweta ego ọ ga hang with friends ọlọta drunk, intoxicated, misbehaving, violent, ọkọrọkọrọ mma ha kọrọ onye ihu kọrọ onye azụ ọkọcha ya lagburu tihonokọtị ya etetela ka ọma ihe mere yesterday mana o ji anya ọcha ihe ha na-eji ama na ọma ihe o mere yesterday wo gị nwa anwa ikekwe ya edenwe ihe lakpuru gị wepụga datin ga edenwe ebe na obe odenwere ya etete ya n'ọkọta ya gwa datin ya dị very sure na ọ na-elu tebụl nga nke edesara ihe ọ na ya dị sure na ya edenwere ihe n'azụ telivishọn ọ na-ekwu clearly gosiri na ma ihe ọ na-akọ ha ma gịnị o ji anya ọcha ya ụmụnne m nwanne ya nwaanyị gara ihu sị ọ kụgidere mmanya kụgide mmanya bịarịwa mgbe mmanya na-arịa papa ya shift attention ya to one lady. That lady mgbe niile ya na mmanya na ya eko mgbe niile ha nweta mma ha shi mata the lady ha amaghị mgbe niile this lady na mma ha na eko ọ ya ka emegidere mma ha arịwa nwụcha mma ha nwụrụ akwa mkpe mpa ha gbapụrụ akwa mkpe ọnụrụdo 6 months agwụcha few days to oyipụla akwa mkpe ya bịa lọbata this lady na-achụli mmanya omenobi elu mgbe ọ dị ndụ lụzie ya this lady abatazie shiwezie ya na ụmụnne ya ọrụ n'ala ya eshie nwede ya eshide were mmiri ya zaa ha n'isi na ha kperiri ahụhụ n'okpuru imi nna ha to the extent this lady bịa o were razor blade na-alashi ya ajị ya n'aka n'ihi na ya dị hairy ọ bịa na-alashi ya ajị niile ya n'aka na ya gbara ajị ka nwoke kedu ihe a ga-eji dị this hairy for what na ya ekwesịghị ịdị this hairy obido na-alashi ya ajị niile ya n'aka ya na-ala ya tọtara ajị niile ya n'aka kokoshia mgbe ọ na-ala ya ọ na-emere chekwene ya ahụ ọbara na-awụ mpa ya lee ya sọ gịnị maka shiri aka gịnị ka ihe o ji dị like this ọ gwa na nwunye ya lara ya jiri ya n'aka mpa ya sị na ọ dị mma sha nwaanyị gba oke ajị na ọ dịghị mma ike agwụ ya na ya lakpa ya ga-ebege andọ ya toro ụmụ nwoke ụmụnne ndị ka ọzọ tagide ahụhụ a young man abịara dị ile ya or somebody alikere ọ bara ya anya ya dọwa ya oji ndọwa wee na enweghị ya na anụ n'ụlọ nna ya atagbu onwe na ahụ eme mgbe ya lụgadi ụmụnne na ebe akwa ya dịka ebe mmadụ nwụrụ di ya hote ụmụnne eshi ebe gwa wee sị ya na ya nwere plan mana ọ gaghị agwụ na ka ha larugoro ka ha mechara kwara wedin lawa ya kpọwuru di ya elewe sọ gịnị mere ya dịka ahụ bright ya ma ọchị amaghị otu esi agwa ya na ụmụnne ya hapụrụ na o cheghị ya echiche mana ya ma na di ya nwere obi mmadụ mana ya ma na o nweruru to that extent di ya gwawa na ya ma ihe na-abọde ya jụọ ya soro ili ya sịs ọ gwa ya sị ngwa ya kpọọ ụmụnne ndị ka nwoke 3 ahụ nọ na ha bịa ka ha niile bikọta ya eshi n'elu oche na ya na mmadụ vuru genu die na ahụ cha ebe ya ka ibere gụrụ ya ga ọgba ya bido ebewe kelewe ọsị ya don't worry na ihe ọbụla ga-eme ya obiọma na ọhịa ga-eme na ọwụta eshi send afọ ụmụnne ewere one room ede nwere for guest room were nye ụmụnne ya 3 ha na-atọ kpọkwuru there na ihe niile ha na-eme how to impress her husband ha anaghị like iti aka na ihe na-ahụ ụtọ ụmụaka na-ebe ha sa gara ịgba bọọlụ ha gara igba egwu elota ha dị besides ha kedu ọkpara gafere n'oge ịga na-agba street ball na ọwụta niile shi biri
ke osogo diakpara abịa ga-erejista ya ebe ọ ga-amụ ọrụ ke ntakịrị na nwoke di ya na-akpụ ya ga shop ofozie ke diọkpara asị ka amara ihe a ga-eme anọ na ka amara ihe a ga-eme ya wụ na ọ nọ in communication with enyi ya nwoke nọ ala bekee mana because enyi ya nwoke na ala bekee si n'obi ndị ukwu obi ọgaranya obi ndị nwere ego mana ọ nwanne ya nwoke na-emere ya assignment mgbe here ya bụ na the same class ọnwa klaasị ya and ụgwọ skuul niile nke ha gbarago na ọmama ha mpa ha ama ego ole a na-akwụ n'ụgwọ skuul ha na edukeshọn ha endịrị mgbe mma ya nwụrụ na ha na-ega mahadum mana ha gụchara sekọndịrị skuul kpara n'aka de na enyi ya nwoke na ugboene enyi nwanne diọkpara na-enwe ọpọchuniti ịga mahadum ọ bụ anyị na mahadum gụnwakwa gụcha nakwa akpọ nwanne ya ngwesị ya bịa na ya ga-achọ wee na-akwụrụ ụgwọ skuul na-anata parents ya ihe niile twice wee kilia nke ya nwanne nwoke ele jamb ịmara ahụ na jamb sometimes ọwụhụ by merit ihe hụrụ gị were o lele jamb gburu abụọ ọgbọkọ somebody dị brilliant the young man enwe na opportunity gawa ala bekee gawa dọwa nwanne ya na ala bekee nakwa akpọ chikwa ebe akpọkwa nwanne ya nwoke na-akpọ anọ ka amara ihe a ga-eme nwanne ya nwoke kedị ọkpara si ya chọrọ ịga mụọ otu esi arụ ha trọk ụmụ long trucks ndị a na-ebu mmanụ heavy duty na ya chọrọ ịga mụọ otu esi arụ ya di ya a ga-erejista ya sign ya mana apart from ihe ọsị ya chọrọ ịga mụọ na enwe n'ahịa ọ chọrọ ịga mụọ one certain time mgbe ya alụbeghị di na enwe n'ahịa ọ chọrọ ịga mụọ one certain time two businesses dị lucrative ọ chọrọ ịga mụọ asị ya kpọta shọti ya akpọ mpa ya nwunye nna ya jụ na ya etikwelechi na ya etikwele signature na otu ike na enwe ihe ozu ego na ọkwa ya kwa gaba iburu papa ya ekwe ha bịa signere nwanne ya nwoke ọhịa o ji luzuo those opportunities before kelugbeene ọsọ chọrọ ịga mụọ otu esi arụ trọk di aga sign shọti rejista ya kwụọ ụgwọ mee ihe niile nwanne nwoke aga bido that one ọkụtụ onye ọbụla pụsha mgbede ha elu nọ steji n'ugbo ka nọ diọkpara nne die ụkwanụ ka etoro die efisiti ha one day na-eti si gịnị mega ebe a na what is going on jụwa nwanne nwoke ụkwanụ di na ọlụwụrụ nwaanyị ha ewere dimkpa atọ dashi na-eleke dimkpa atọ ha ote makpụrụ n'ụlọ ya na-enye ha for what na ọ dị too much di ya gwa na ọ ya nwa mere ha invite na ọ ya nwa sị ha bịa and they dị comfortable na agwa ha dị oke na enweghị any problem nwanne di ya nọrọ ngajụ na lele na kwesịghị ekwesị na ọ bụrụ na eji ọgwụ jide nwanne ya nwoke na ya ga-ahụ maka ya na ya ga-aga n'ala ụmụ agbara ga-eke asha ihe ekere ebe ahụ befe ma ọnụjụ ya nọ naanị 4 days la 4 days ahụ hell ya ezewe ụmụnne lọta ha na-agba ume ha lọta ha na-eme ka eplizi ka ha ụtakwa na ha nwe ha ajọ mmadụ stil ọ chọghị ma nri ụmụnne ri fụọ ya zi ụgwọ nwanne ya nwoke na ya na-ele anya na nwa ya nwoke lecha wee ka ọ bịawa ebe a kedu ihe ọ gawara ndị ogoro gachịrịcha dimkpa atọ bịa wụsa ebe a na ya na-aba ka ọwụ ụlọ nwoke aba ka ya nyere di ya ego dewere ka ọwụ ya nwa ego ka eji enye gị ụmụnne iri ya ekwu na okwu ya gba nkịtị okwu juru nwanne nwoke agwa ya sị nwanne ya hapụkwa ndatin ya ala gakwuru nne di ya gide kowa koga nnọọ ka o ju ụlọ nne di ya kpọọ di ya na fon si na enwere ihe nwanne nwoke ekwu gị ka ọ lụrụ ọsọ gara kpọrọ ụmụnne nwunye ya si yes ya nne di ya jụọ esi ele otu ha rụkwara mgbe ya si na ha rụ nwa ya n'olu nwanne di ya ahụ nọ na background ka ọ jụga mee ihe ikpowara ọwụ ka ịjụ ha otu ha mere ọwụ ịjụ otu ụmụaka mere eji ụmụaka yi jaga ọwụ ụmụ gị kedu nke ị ga-agwa ihe kwesịrị agwa ọwụ ele otu ha mere ị kpọrọ ka ị mara otu ha mere nne di ya agwasị hapụkwanụ na ya ghara awakwana ihe na ọ dọkarịala nkwa ihe na-ewe eri eri n'ahụ agbanye afọ yara ime bịa mmụọ n'ihi na nne ya nọ n'ọhịa the last person ya ga-eme invite na nwunye nna ya na ọ bịa nwere ike ịkpagburu eme ọgwọ jekwashara ya n'aka sọmbụrụ na-achọghị ọganiru ha ya sị nne di ya bịara ya ọmụgwọ nne di ya abịa ọmụgwọ ya emeri ọnụnụ ya n'ụlọ ya ọ dị unforgettable na nne di ya were ụmụnne ya mere ụmụ ọbịa na-anya ha ndụmọdụ ọbịa na-abara ha ma erikwela nri ya mecha ya banwara ka dị ọkpara na ọ na-ama oke ụzọ apụ na ọ na-arụ mma isi ụta ha ma ụzọ ka onye ahapụ ịdaga na ihe na ọmaghị isi ya n'ọdụ ya na eji sọ ụta ma oke ụzọ ọ gịnị were ha mere ụmụnne bịa ha kpọkite ha sị na ọsọ onye nne di ya sọ nne di ha sị ha sọ nne di
ọbịa na-agwa ha na ha kpachapụkwa anya na-enye ha ndụmọdụ dịka nne mmadụ. Ori weghala bifo ya erie ya jụọ ese ụmụnne orikwele onye jikwekwe ha afọ ka ọ na-emere ha na ntụbi ome ọjụwa nwa nwoke so ndị oge ụmụaka ụmụokorobịa na ụmụokorobịa eji na-eri oke nri na onye jiwekwe ha afọ di ya sịkwana ya gbalịga na ya wụ problem. Nne di ya nụcha ya daa ya n'ụkwụ bege jide ya n'aka na-ebe jide. Nne di ya si ebili ọsịsọ na ebilie na mmadụ wụ investment na the best place mmadụ kwesịrị invest wụ na mmadụ, ọwụ na moto, ọwụhụ na any other thing. Mmadụ na keligbuo na ọ mụrụ ngaligbuo na oku ya n'aka na-enweghị ihe nọ nga ha na enwe onye ga-ama onye ga-aghọta nwa na ugbo ada tomorrow na-enweghị onye ma na ote nne ya nwụrụ n'ike gwa nwere onye nne ya mere ihe ọma ga na-amadụ hụsef si nne ya nwụọ na ọhụ ha ala nọ na ntị na nne ya nwụọ ya si lebe ụmụ ya nọ ka enye aka ya nwere ike inye because of ihe nne ya mere ha na mmadụ ka eji aba na ebili osisi ebele dịkakwa ahụ ya ebilie. Nne di ya nọga na ọrụ ya 5 months of beautiful stay with nne di ya pa ya enwe ihe ụpa ya dịka akwa. Ụmụnne ejikwana ihe ya egwu ha lọta ha zụtara ma suya ma ụta ka ha zụtagara ma fruit ya na atụbi ya na ha egwuregwu njakịrị egwuregwu. Ọ nọchala nwanne nwoke amụ nwakwala ihe nọtara mụcha aka eshie ike a na-akpọ ya ọrụ na ọka nọrọkwa n'ụlọ ha. Di ya jụọ esi na echeki ụmụnne ha etopụtachala ụna ha ga-achọ ka gere ntere ha ụlọ ụkwa na ha ka dị comfortable ebe a no problem. Ya gwa ha sina ya gwa di ya sina ha ga like ịbụ na ya hụ ga ha na ha dị uncomfortable no less ọnwụ ihe nwere ihe ya wụ less ya nwa ọ chọrọ ka ha make shift ụbọdị. Di ya sị mba na ya cha ya na ya dịla used to their stay, ya dịla used to their presence na ya ndị ha wụla men na ele ebe ha na-aga enweghị ọjọọ ha mege na ụmụaka na ha dị very okay na ha dị good so ya just ka ya ha dị comfortable in case maybe ha amaghị otu esi egbu ya. Ya gwa di ya sị mba ya don't worry no stage n'ugbo ka nọ na ka ya toro direct ụkwanụ ka diọkpara nọ 29 years old mgbe enyi ya nwoke nọtara n'ala bekee gwara esi na ya enwetala akwụkwọ na ya chọrọ itigere ya chọrọ isend invitation letter ọ ga-agbagharị ka eche gị ma nwere ego ya ga-ere ezinwu send ya wee sọpọtụ ka ọ bịa join ya n'ala bekee ebe ya nọ na ya nọ. Nwanne ya nwoke etie were the good news bịa gbotowara ha n'abalị ka ọ lọtara sị lekwe ihe enyi ya nwoke ya na-ekwu lekwe ihe ọ gwara ya. Di ya ṅụọ wee perfect idea in that case ka ha kpakọ ha kwado ya ọgawa na ọ nidiri gawa na wete di eshiri wepụta ego ji ree moto ọ zụrụ ya. Di ya ree moto ọ zụrụ ya plus ihe ndị ọzọ ego ma gịnị ya kpakọrọtara ọnụ emere nwanne nwoke akwụkwọ. Enyi nwoke receive ya nọ ya ka nwanne nwoke agakwala n'ala bekee ahụ nọga nọ 6 years. After 2 years ọ gara ebe ahụ ọ zụọra di ya moto gwa di ya na moto ahụ ọ na-agba na ya buru ibige nwunye zụọra di ya sendara di ya clean car dream car di ya because ọ na-anụ mgbe di ya na-ekwu na lekwe moto ya likere moto na ya nwee ego na Nigeria ka esef ọ zụọra di ya moto ahụ higher model of that car current one bulatara di ya ṅụọ ya onwe ya dị very happy na anọ na elu ya. Nwanne di ya ka diọkpara enwee problem nwere nnọọ very serious problem na nwanne nwoke eshi ebe ahụ sendara nwanne di ya $500,000 500,000. The man ahụ on work ọ gwa ya dat na ya ma ya emegere ya ya sendere ya ego a because of ọrịna mma ọ ịhụnanya no na ya sendere because ọ wụ diọkpara the woman ya jiri mere nne no diọkpara nwa the woman kpọrọ ya nwa ụtọ ọwụ diọkpara emeruo nwaanyị na nwa na ihe eji tinye sendere ego ka o were gboo mkpa awụ because of gịnị because of mommy ya makwana na ọ ihe o mere ọ di gogaziri eso nkwa ihe nwanne nwoke mere achọsọ gịnị na problem a nwanne nwoke nwere onye ọbụla gbara gasa na eleta ga-eme ka nwanne nwoke sendere diọkpara nne 500,000 ya sị ha kọ ele ụgwọ nwe onye ọ gwara ya so onye ọgwa gị na ọ nwanne nwoke si ekelekwa oge nwoke n'ala bekee no sendere ya na tọmshi ya jụwa di selebụl otu eshiri ma akaụntụ nọmba mgbe esendere akaụntụ gado ochi kọntaktị ya mgbe isendị akaụntụ nọmba ya si ụmụokoro bekee na-ajụ na ọ ga-wechi akaụntụ nọmba ha bịa chọpụta na ọ mgbe ọ kpọrọ mma ha ka ọ gwara senior brother si ya gwe sendị akaụntụ nọmba ka ya na otiri otu ochi sendere ya the money. Now otu a ka nwanne nwoke ha erikwelere taa ọwụ ya
nwanne ya ka ọzọ ka osonye diọkpara o sendela onye ka ahụ another country ka ahụ n'ebe ahụ do tebe aka ọ gara mana o meghị ọfụma then ha nwere ikwele ya nwanne ya nwoke na ugbo diọkpara ihe niile ọwụ ya everything ọwụ ya na ọ nọ n'ebe ahụ na ọ nọ na complete 6 years na-aga 7 years na ndezi ihe kpatara na ejiri gbagbu ugboene na nne di ya rịaga kpoo ya nwa kpoo nne di n'ihi na nwanne nwoke na kpoo nne di mgbe ọ chọrọ ikpe ya na-esendịrị ya ego na ka ọ na-emere ihe niile kpoo nne di ya si eji ha ahụ ma n'ọnwa taa na-akpagade nwa ya si eji ha ahụ ọgwabasịla otu oshi eme gị nne di ya gbe nne di ya so okenye ya gbanye ọka ya ga-akpaghachi ya leta nne di ya so oke okpozie di ya na fon gwa di ya na ya ga akpọrọ mme ga emere ya international passport na ya ga-esendịrị ya ego na ya chọbeghị ịlụzu nwaanyị ahụ enwekwana ha onye mmanụ dat na ivunu efile na nga yọrọ na mma nne di ya na ọwụ ke ha ahụ ga-anya ha ma na ivu na ala bekee nwanne ya nwoke gakwara na nne di ya tiri 100,000 fụrụ ya kee gbayọrọ baba n'iyi si e were ṅụrụ mmiri n'elu plen na bifo plen na ala ndịla ya mana a na-erecha nri n'ime plen ya wee rie nri ya ama hụ nwa onye ma ivu ndị ọgwa ha gwa si ekwutekwala na ihe ekwukwele ya gbakwala di nwanne ya nwaanyị kọsọ ọgwa ya mkpụrụ ike nwa ya dapụ ya n'ọnụ na diọkpara ya na ya na obi ga-agbawa ya ọ ga-agbụ agbụ na ode nwere na secret enweghị onye mmadụ mgbe okwu apụtagawo kọrentịli ka ha bịara ọkwa na nwanne nwoke ọkwala send ego so mere nne di ya akwụkwọ ka ya kpọta ya ebe ha na ọ nara proper treatment ha yara ndị nọọsịs ga na-abịa klin ya leji anya nye ya mee ya dị oke ka ya wee ya ọgwụ n'ahụ ya achọbeghị iluz that woman na ọ bụla ihe nwanne nwoke mere ilu na ala ji kpewere ọgụ ọ ya ka emere akwụkwọ nụtara o nwere nwanne nwoke nwere na pepa ya sị ka akpọ ihe tritigodo nne di ya na the next person ga-abịazi na ọ ga-awụ di ya ọ ya ka akwụkwọ nụtara emere na akwụkwọ nne di ya agawakwala na ihe ọzọ ha hụrụ infọmeshọn ọzọ ha nwetagawo papa ya gawara n'obodo ha ga na-aga eripọt ga na dia King's Palace na-aga eripọt ga die nne die na die famili ha n'aka eze obodo ha datịna ha agwa ya hapụgara ya nwa ya nwoke ụmụ ya na ya ha ya legara ya bịara bịa dọrọ n'ụlọ na ọ bụ otu nwaanyị na dis idea ha kpọrọ ụmụ ya atọ dị mkpa denwe kemgbe ụmụaka jiri hapụga ụlọ ka ya kpụrụ ka ha na-atụpụrụ ya ọnụ ụmụ ya na-azakwa ya ka enwekwa ihe ha jiri nna kpụrụ ugbo na ọ gaala ala bekee na ya na ya rịawarịwa ya kpokwa ya ọnụ n'ala nne di nwa ya nwaanyị kwado oge nwaanyị n'ala bekee mgbe onye kpere gala bekee ọ bụrụ diọkpara ya isi nwa ya diọkpara ya na ọ bụrụ na ọnwụ ha ọnwụ nara ya nne ha na ha na-anọ ugboene ya agaghị eluzu nwa o mee ya wuo ya nwere diọkpara nwee nkwa na-akwa aka n'ume na ha enwe nga ha ji ụmụ ya na ha hapụ na ha agaghị eji ụmụ ya emere ụmụ na ọ mụrụ ụmụ nwoke 5 na ọ mụrụ ndị ka nwaanyị na ọ gaghị amụcha ụmụaka dị otu a werekwa ụmụ ya were tụkwasị eze ha agwawa sọ dị aware that na nwaanyị ahụ na-ekwu maka ya na ha ma onye ọwụ n'obodo na o kwere nghọta that na this woman ọ na-ekwu maka ya na awụ nwunye ha and ọ mụrụ nwa enweghị nwa ya lara n'iyi na nwa ya ọ na-ekwu okwu ya kedu eji ọ nọ mgbe ọ gawara na ke ogo ya nwoke ya sị ihe nwa ya etochana dị mkpa na ya azụlitecha na ụmụ ya niile ha niile etochana dị mkpa na enwe nke wụ ụmụaka na ihe egwekwu ewu na ya nyere ha 3 months ịhapụ ụmụ ya nga ha ji ka ụmụaka ụmụ ya lokwute n'ihi na ha etopụtala ka ha bịa mara ma nga ala ya ma gịnị ma nkwụ ya ma ala ya ma nga ọ nọ ka enwe ike gwa ụmụ ya ihe ya na-agwa ha ebe kedị ọkpara na ala bekee na ihe e nyere ha na 3 months iji hapụga ụmụ ya nga ha ji ụmụ ya eze obodo ajụwa eso nga ha ji ụmụ ya including nwa ya nwaanyị ha bịara lụrụ ya sị ka ha lụọla di na ọwa ada ya nwaanyị ọsọ ya echeta mana ịchịrị ịlụrụ ada ya nwaanyị kpụrụ ha ụmụ ya atọ dị mkpa tụkwasị ụmụ ya anaghị eruzi ya ụlọ ihe ha kpatara ma nna hụrụ ya garịa ha chọdịghị ịma na ka ahụ nke ga-apụ ụka eze asụ ngwa nsogbu anọ na ya ga-eji ha oji enweghị ya na ha gwutere na ya ga-eme ka ọ mara eze obodo ha eji oji di ya elo kọrọ eze ihe niile otu ihe shiri mee na otu eshi nna ya si akpaga ha akpa na otu ụmụaka nweta ọpọchuniti naanị bịa saịn ara ha shọta ire ha ka ha bido ọrụ ebe a na-aga ịmụ papa ha ajụ na ha ezu eshi mgbe na-ebu abịa buru ya na onye ọbụla gba mbọ onwe na akọdịntụ nwunye na skuulu ha gara aga na ọmama ha na mpa ha amaghị ego ole ha na-akwụ na ụgwọ skuulu
and nwaanyị papa ha lụrụ ọ bụ somebody na-enye marriage nne na nna ya nsogbu mgbe mma ha dị ndụ. This same woman ka papa ha lụrụ after mma ha nwụrụ, ọ bịa na-akpakwa ha agwa ọjọọ na ha etoshala nwa ya ụmụaka ya diri school, na ihe ga-aga rejista ha na ọ bụ ebe ha mụkọ ọrụ na ọwụhụ school ka ya diri ha. And ihe o jikwa mkpụrụ mma ya gawa ala bekee ịgaga leta because mama ya nabatara ọwụ nne dị niile ga-eme ya ala ga ikporo dimkpa kpokwute nwa ya. Mma ya asọnwụ mma ebe n'ụlọ ha o ji ha mere nwa ma ndụmọdụ ma gịnị. And ala bekee nwa oge nwoke gawara na ọwa ọhụrụ nke ya matatị na mma ya gbara 100,000 naira na arụ baba ndụ were nye that boy ji sọpọtụ ya. Na kedu ihe nwaanyị na ugbo deserve hụ ihe ọma emegere ya, ọ bụ ihe niile ka a na-agwọta na ọgwụ na onye na-amaghị onye mma ya n'obodo na mma ya na o nwere obi mmadụ, mma ya na o nwere obi mmadụ na ọkwado n'ụlọ mma ya ka ndị ụmụ nwaanyị na-aga amara rice ebulatara mma ha rice gberi na mma ya duga rice gberi na ya rice ebutere ha na ọgwụkwala gberi na asụ rice ha jụọ esi ori dịka onye ọ recently ka ha bịara mata dat na ụmụ nwaanyị na-agakwuru ya na-aga ewere ngwa nri ma ego mma ya na ọwụ onye onyinye na enwe onye na-amaghị. Eze sị na ọ ga-abịa ịgwa ya onye mma ya bụ na nwaanyị ha maara n'obodo a na ya biko gawa gaghachi back to ebe ọ nọ na ya nọ na from him na ya ga-eji the man oji. Ọ ya ka eze gwara dat na ya echeki elu okwu ya jụkwala nwa ya nwoke wụkwanụ ke ogo ya nwoke ajụjụ lekwekwara ihe ọ sara ya. Ụta ka mpa ya nụrụ nwụrụ ọkụ dat na ya ahụ na dat na the family achọghị ime the needful na 3 months na ọ gaala. The next thing abịa savọ mmanya family ha bụ kedu ọkpara ke n'ozi n'ụlọ mmanya ka na ala bekee ọ bịa savọ kedu ọkpara akwụkwọ na ejikwere tọọ ya n'ihu tọọ family ya niile n'ihu agbara na ha bịa ebe ahụ bịa kọwaa ihe ha ji were ụmụ ya were tọkwasị na nwa ya nwaanyị ya lere ha chịrị dị mkpa atọ mgbe ha were ya ihu were edenwere onwe ha na-erizi ihe ụmụ ya kpatara. Abịa weta leta na o shi from marashi ugwu ebe nwana shaba ya no nne dị etiwe so na ala bekee ebe a na-eti so ụmụ ya ezu ekwolokwu na arịshị gate one lekwekwe na ole ka ya bara n'ime ya na ọ gịrị ihe nwoke na ya mere ya na ole ihe bụ ihe mere ya na nwekwa ihe ọjọọ ya mere nwekwa ebe ya kpọrọ ụmụ ya gabekwa mbụ asa arịshị ezinụlọ ya niile nne di ya nọrọ ebe ahụ na-ebe n'ihi na kedu ọkpara kpọrọ nne di ya na fon na-akụrụ ihe mere na denụ nwanne ya nwoke ya na nne di ya nọ n'ala bekee agwawa kedu ọkpara so o kwesịghị ịkpọ mama ya na fon kọwara ya destin na ọ bụghị niile ka a na-agwa agadi nwaanyị na o kwesịghị ekwesị mana ọ dị sị nke ahụ na ọ gaala na ọkwa ya nwa ka papa ya na-atọ na ya biko jiri ori ya eze na ya ga-alaiki ịdị involve na that case na ụmụaka a na-echi n'azụ ekwutere. Ọ ya ka e werere nwanne kedu ọkpara gbakwuru eze gasị lekwe leta this man jiri gba ha akwụkwọ n'ihu agbara na ya kpekwala nwa ya nwoke dị ọkpara ka e kporo mmanya n'ala bekee. Lekwe ihe o kwuru na ya dị fully involved na ya wụghị ụmụaka na-echi n'azụ adọ na biko na ọ ga-alaiki ikwurie anọrọ nga gboo nwanne nwoke ya na eze ekwekwucha eze asụ nsogbu na ya nọ na ihe o kwuru na ọwụ dị mkpa indeed na nwoke ka ọ and amamihe ya na ụzụ oke uro that day eze dige somebody so ha ga-aga meet the shrine ga-aga meet the priest onye na-ahụ maka ihu agbara nwa gwa that na eze obodo dị ụta dị involved na this case biko ka ọ kwụrụ na eziokwu na ya ga-edige ndị ga-ahụ maka otu echiri kwuo ya nwe okwu na a ga-azakwanye ya the family ga-aza na ya dị involved na that case. The priest has no problem. Onye messengership from the palace alaghachi ruo the day enyere ha the very date asa ha bịa diọkpara nne di ke nọ n'ụlọ ya na family elu n'ụlọ na ndị eze zipụtara agawa na ihu agbara nwa lekwezi papa ya bịa di ya bidekwue that na ya zụrụ ụmụ ya na ihe na ọwụ ụmụ ya na ụmụ ya na nwunye ya mụrụ gbọrọ ndụ na iwe ụmụaka wụ because ya lụrụ nwaanyị ọzọ na ụmụaka na ha dị happy ma alụkwu nne ha nwaanyị ọ na nne ha nọ ya nwee mgbe ha na-eji ekweta na nwunye nna na ọ dị mma na ya na nwunye ya zụgidere ụmụ ya siri nwunye ya nwụọ ada nne ya ada ya nwaanyị kwa na alụọ dị ka ọ lụwakwara dị lụcha na ụmụ ya galitela ego ịchọrọ ihe ha ji ndụ ha eme oge nwoke abịa chịrị ụmụ ya dewere onwe ụmụaka nọrọ ebe ahụ na-eme ọfụma ugbu ene na ọwụ oge nwaanyị ka kpụrụ gawala bekee wale ya nwa nna amụ ha enwebụ onye jụrụ ya erige ka ya agboga ka ya nyọga enweghị onye mọtụ ya mere na ihe eji bịa ngalugbo enewo na ọ gaghị akpụrụ nwa ya nwaanyị ọ bịara lụrụ ya lere nwa ya nwaanyị ọ gbawa ya ka nara ya ụmụ okorobịa atọ ya nwụ na enwebe o ji ụmụ ya na-ahapụghị ụmụ ya keke ka lụrụ n'ụlọ ajụjụ na ese amadụ n'otu ihe mere
na ya egburu ha egbu ọ gịnị nweghị ya mere ọwụ na ha ji anya ha o kwekwele gwụcha ka oge ya then onye eze zitere ajụwa si biko na ihe nwere okwu jụwa papa ya so how many years ka ụmụ ya pụrụ n'ụlọ ya after nne ha nwụrụ ọ gwawasị ahụ na ọ bụ ihe ọjọọ nwatakịrị si ka ya gaa nọtọrọ nwanne ya nwaanyị because of nne ya anụ nwere ya ka ya gaga nọtọrọ nwanne ya nweghị ihe ọjọọ mana ịnọwazi ebe ahụ na years nọwazi ebe ahụ mewe ọfụma achetezi na eji nna enwere nna ma ụfọzikwe na ọwa ebe ya chọrọ ịma ihe kpatara ya the man ajụwa ha kwa ya again si ya biko ewere iwe na oke onye nke ya na ihe gbasara nwa mgbe ụfọdụ onye mụrụ na awụ ya nwa n'azụ na according to nwa ya nwoke si that na since nne ha jiri mụọ ha ya na nne ha jiri mụọ ha na ọma ha ego ole ha na-akwụ ụgwọ skuul na mama ha na-akwụ ụgwọ skuul ya sị na onye nwekwana mama ha kedu onye lọbatara mama ha na ọ bụrụ na ya eme ha nwunye eme onwe ihe dị iche na ọwụ ibu na ụra di na nwunye ma di eme ha nwunye eme the fact na enweghị ihe emege mgbe aha na ya kwụrụ ha ụgwọ skuul ọ pụtara na ya wozi ya ma mụrụ ha ya wozighị nna ha the man asị oke ka ya jụọ ha ya again biko na ọ bụrụ dat na ọ kwụrụ ha ụgwọ skuul ụmụaka enwekwana ihe ejiri ka ahụ kpụrụ no problem ọwụwa ụgwọ skuul a nke a na-ekwu okwu ya na ugbu a ụmụaka topụtara n'ihu enwere diọkpara ya chọtara ọrụ somewhere diọkpara ya obilitere nweta ihe ọ ga-eme asị ya kpọta shọti nwa ya nwoke abịa gwa bịa ọ bịa nna ya na shọti na ọ dị only person trust nwụ nna ya ga-ebianwụ na-agaghị atụ ụjọ bịa nna ya na shọti n'ihi na awụghị onye ochi chọsụ nna ya na shọti saịn ya ọbụla ka ya ebido ọrụ ahụ na ọ gara aga n'ihi na ihe nna na-emere nwa ya ọ chọrọ ka ọ bara uru ọ gwawa ya sị na ya ihe ụmụokorobịa ugbu a na-emege the fact na ya agaghị ọ pụtaghị na ya kpụrụ igwo ọ this and that the chief priest asị biko nna ikwu chere ka ya nọ ya ghọta ihe ọ na-ekwu na ọ nọ na ọzụghị ụmụaka kwụrụ ha ụgwọ skuul ụmụaka bịa wedat na mama ha taga ahụhụ akwụgara ụgwọ skuul mama ha nwụọ diọkpara ya diọkpara enweta ebe abụọ ọ chọrọ ịga bido ọrụ mụọ ọrụ ọmụọ ahịa si ya gbawo nna ya bịa nna nwa ya na shọti ya ajụ ịnọ na ịkwụrụ ha ụgwọ skuul ị naghị ya nwa ha na shọti kọmanụ ka ị bịa saịn ya ka o bido ọrụ ọbụla ga-ejụ kedụkwana ihe mere na ndụ ya o jiri ugbo na-enwe ego ga-edowazie ya na okporo ogo nwaanyị gawa ala bekee mgbazi ka nwanne dị eji tinye ọnụ so onye o dogawa onye mama ya o nweghị iwe na okporo gawa ala bekee na ọ hụrụ na ka ya nọrọ dat na mama ya nyere sọpọtụ ya with 100,000 agadi nwaanyị so then 100,000 naira ji sọpọtụ onye na-awụghị nwa ya ọwụghị nne ọwụghị nna nothing ya ewere sọpọtụ ya si ya were ṅụrụ mmiri n'elu plen ọ gwawa ya sị mgbe ọ gajala bekee ọ bịara na bịa gwa ya ihe mpa ya jụgasị na nwa ya gwara bịa gwa ya onye ka eze dire a messenger from the Eze's cabinet ajụwasị kedu otu ọ ga-esi agwa ebe ọ bịara bịa gwa nke mbụ gị saịn ya na ya na shọti ga-ejụ bịa mit nwe ha anọdụ ọpọchuniti gị bịa na ya na shọti ga-ejụ ọ bụzi ugbu a ga ala bekee ga-abịa gwara m gịnị ka ị ga-emezigburi ya ịzụ ya na skuul inyela ihe ya ịsaịn ewuru ya vouchara for nwa so na yes na ọwụ nwa na ibelifu na enwe ihe ọ gaghị ezu ochi na ihe ọ bịara ime ihe ọ ga-eme na enwe ihe ọ bụla o mewe gị na akwụkwọ so biko na aka nọ na ya gị nwe ike dụọ nwa ọdụ andị mana nwa ha ahụhụ onye ọjọọ na-ezu ochi ọ na-atụta ihe nwatakịrị gara naanị ihe saịn ara nwa ka o bido ọrụ ezoghị ya kwụrụ ya ụgwọ skuul ezoghị ya nweta o chiri gaa nga ọ gbara gị ma ya edopụta bịa na ya na shọtị 2 times ga-esi na-aga sizi ntụrụ na ọ gawala bekee bịa gwa ha gịnị ka ị ga-emeriri ya the chief priest agbanwere na ọ dị mma na ekwuru ihe mgbe a na egwuo ya taa bikos ọ bụrụ na ya kpọbara ha na ime chemba ya ga-eguzoro ebe a na-akọ ihe ọkọga ndị abịa kọọ ke ha na ọ gaghị alakicha ya ebe ya awụghị ebe a na-aghachachi ọnụ na ọga biko na ọ ga-abịa setụlụ ha na ihe o koro ikpe mara ya na ọsọkwa na ọgwụghị ya na ọ gaghị like the next action ihe ya gaji iteki agbara ga-eteki ha niile akwa dị mmanya eze nyere werede nwere ekele onye ọbụla alashia papa ya kpọwazie na fon na adanna ya na ọwụ gịnị ihe o jiri degara ndị di ya ha na-adọchi ya ụmụnne na o chefule na ọwa ada ya nwaanyị ya jụọ esa ada ya ka esi ebe ekwe agagakwa na ebe ada ya ka ọ ma otu ochi emege ka ọwụ ka na ọma otu ochi na o chefule mgbe alụghị na ọ sị ya dọwa nwoke na oji ego enwe ọrụ ojii ọ ga-enyejuli afọ ọ ga-enyejuli afọ ya dọwa ya shi n'ụlọ pụọrọ ya ọgba kọbere m adanna ya na papa ya hapụga ihe ahụ ọnụnụ ọ na-ekwu ihe ndị ahụ ọ na-eme na ọ ga-abara ya na ya bụ uru na ya relax ya na ya ga-enwe time ya ga-akpọkọlata ụmụnne rịọ ha ha wetụlata obi mana otu ochi agaghị about it na akụkọ ka ọ na-akọ enweghị onye nwe ụmụaka
na ụmụnne ya ozi hụ maka ihe onwe nọ ngalawa maka fọzikwe onye ka Kene buru gaa nwanne ya nwoke n'obodo ha na village ebe nna mụrụ ha na enwere nwa mmanụ ya na ya abụọ na dị na mma ya jụwa the man si biko ya chọga ala ya ga-azụ ya gwa the man ya chọga ala ya ga-azụ the man asị ya na ọ chọrọ ịzụ ala ya sị na ihe nwere ala for sale ọ sị ya oke na ya ga-adị interested na how many plots kedụkwanụ site ebe ọ nọ ụdịzie nwanne ya nwoke si ya ga cheke ala ahụ cheke vidio ya ka ya mara position ya mara na location ọ nọ marakwanụ confirm how many plots ọ dị na ya mazi onye nweta mpeshi nweta the information gakwuruzie the man naira gwawazie dat na ya nwere ala na ọ kaghị ala nwere na ya nwere ala nwa ya nwoke ga-inherit ọ na-achọ ireshi nwa ya nwoke ala ya na o mee ya na village na ya na ya abụọ anwụọ na the man agwawa sị na ya nwere ala for sale na onye ọbụla wetara ya ego na nwa ya nwoke bere zụ ala na ya ga-ereshi ala na onweghị any right stop ya unless nwa ya like ha location ala ahụ nọ and ọ like ala mana ọ bụrụ na ya ga-ereshikwala nwa ya ala na ọ bịa were ka ọnwa ya ọmahụ na nna ya nwere ala mgbe ọ bịara bịa zụ ya ala na ha abụọ nọzi na village ha na ma na-ekpe meeting the man si enwe ndidi ka ya na mpa ya godocha ya na mpa ya pụgharị gị na ya ereshikwala nwa ya ala ekpecha na ebe niile ya ma mpa ya na-agwazi the man that ya na ya ga-eme ihe na-arụ mma na ọ ga n'ihu reshi nwa ala ka ọ marakwa ihe ya ga-eme papa ya gbawazie si na ya nwere diọkpara by right kwesịrị inwe ihe ala niile ya ketara na ọ gịnị bụ ihe nwanne ya nwoke ji bịa na village ebe ịzụ ala ebe ya nwere ala na ọwawa ihe nwere ya gwawa mpa sị na ọ bụrụ na ọ chọrọ n'ala n'ọnụ ọ ga-asị m ihe ala ịma some of these things na-echeta some things go mgbe chefuru mana ị na-eji action ya arụ ka those things imegharịala before enwere mgbe i mere ichetere mgbe nwanne m diọkpara ṅụ n'ugbo iri isi ya na ọ ya nwawa ala ṅụ ichetere mgbe ọ sị gị na gị ree ọgụdụ otu ala gị ree nye ya ego ka ya chọọ ọnụ biznes ya ga-eme ebe ị na-egwe anaghị na shọti ga-egwe ya sọ ọwụ naanị ya ụdị ọkpara ị nwere bikọs nwunye nke abụọ mụtarala nwa nwoke ọ ihe sara ya ihe ị na-adọkachi ebe niile ọgụ a na mgba iwe ejige wụọ na iwe ejige nwa onye gị na ya lụga just day your day onwe onye naga ṅụ nwokwere onye disturb ka ṅụ mana ịbịa na-akụkọta ọ gaghị afọ ọsọ mmadụ to inherit what you have ịsụrụ nwanne nwa nwoke diọkpara ṅụ na ọwụ naanị ya ụdị ọkpara ị nwere na ịdịrere ya one plot of land na-asịsị ugbo na ya bịazie na ala ị nwere na ọya nwa ụdị ọkpara ọ kwesịrị inherit ọkwa ma ọ chọrọ ọgwụrụ by force papa ya gwawazie dat na ihe mere n'ụwa na ya ga-abụ ya ọnụ na ya ga-eme ka ya ga-eme ka ọzọ na ọ ya ụdị reason ụmụnne ji balagara dịra ya azụ na ya ga-eme ka ya ga-eme ka ọzọ na ya nọzi nwunye nna ya kpọọ ya na fon si na awụghị ezigbo ada na ya wa ada ọjọọ na ya wa ada na-achọghị imezi ụlọ nna ya na ya wa ada na-achọghị peace na ote ya na-achọghị peace na ụmụ ya magaghị enwekwa peace ya gwawa ya sị na ọnwa kpọọ ya na fon wuo this type of thing na ọnwụ gburu mama ya ga-egbu ya and ihe ọzọ ya chọrọ ịgwa ya na ọnwa ya n'ọha olu ya kpoo ya ege nọ n'olu ya ga-alọta na village ya kpọrọ ya ụmụada na ya nwa ga-abịa ekwu ihe aka ya nọrọ n'ọnwụ mama ya because ya gbara nkịtị na ya ga-echa emecha chapta ka ya na ya nwa ga fọda ikpe na fon kọ ihe ọ na-akọ na ya ga-alọta na that village ga-atọ ya ogbe n'aka ụmụada na ọ ga-abịa prove na ya marakwala ihe gburu nne ya n'ihi na ọwụ ya nwa nọ n'ime marriage mama ya kwugide akwa before ya nwụọ ọ bịa lụwa mpe na ọ ga-ekwu ihe kpatara nọ o jiri skata marriage mama ya skata ya kwukwena ma this man ọ lụrụ ọkwa na nwunye ya nwụrụ anwụ aka ya nọ na ya na ekulu dan mgbe ya chapụra chapta ka ha ebido from there the woman agbanyụ phone kpọpụkwụ n'ọkụ pịa send ya message na ihe achọga na peace ọgwụkwa na ya bagara mba or anything ya were this message kedu ihe nwa ya ga-eje sendira message a gazie soft you discuss with DS na ụjọ dị ya ime ka that move o nwere aka ya nọ n'ọnwụ your mother ihe dị egwere mana ka ha bụgodo ka ekwucha nke anọ na ilu ya ọwụ ebe a na ugbu a ụmụnne m ya sị nwere akụkọ mgbe gbotowara ya ụlọ na-enwe ihe ụlọ ga-agwa ihe gbasara nwunye nna ya ihe obere ihe a mere n'etiti nwunye nna ya hụ ụjọ n'ime ka bụ na aka ya nọ n'ọnwụ mama ya ka wan kedu otu ike ka ebe a ga-ebido na ọ ga-emepechiri ya wound ga-ewute ganụ nna ya nwarịga nwanne ya nwoke bere ebe ọ ya ga-amụ isi na onye ọbụla nwere nwarechi nwa ya nwoke ala na ya na onye a ga-eme ihe na-arụ m ekpeele ndị obodo si ị nweghị right stop onye na-ere ahịa si erere ahịa onye na-azụ ihe nweta ego ya azụla ihe o ji ego ya azụ na ọ na ya na nwa ya nwere okwu ya ga-emeji eweta nwa ya pụta si na ọwala na ọwa ọhụbeghị ebe nwatakịrị ga-enwetacha ketecha ihe nna ya niile mana ihe ọ chọrọ ịrụ ala nna ya locations ebe ọ nọ owu ihe ọ chọrọ ịrụ ebe ahụ ọ gaghị adaba
ya ga-azụ ala ebe ọzọ na nwatakịrị zụ ala wụ ihe ọjọọ na ọ gaghị afọ ọsọ mmekere ihe na ọ na ya na nwa esi okike ihe dịra ha mana ọzụ azụ chọgị onye na-ere ere ha abụọ n'idiri iche ụda ọ ihe o ji ego ya azụ onye na-erekwana nwere ihe a na-azụ na ọ gaghị akwụsị ya ọ wee ebe ka okwu na ụgbọelu mpa ya kpuo ya obewe taa okpo ya echi ọba mba okpo nwanne echi obewe nọ nna ya ka ọ na-akpọ na ụmụnne ndị ka ọzọ nwere ike na-aza ya ka ọzọ anọdụ n'ala mmadụ hụ kọntrị onye ka ha kara ọnụ na ka ha galala bekee mana onwe ha enwe otu o si iri ji onye ka onye ke nna Naijiria onye ke ya vidio okpọ ka ha na ebi ike hazi kọl ya o butere ihe niile bikos ya bụghị onye na-ahụ kọl hapụ ịza na ị ga-ekwu ihe anyị chọrọ ikwu ihe anyị ga-asakwa ha ọkwa ihe ga-asa everyday pen na fon ya obe akwata echi ya arịọ ya echi ya nwanne echi ya baa mba ka ọzọ ya si ya gị ha ekwe ya gị ha agha mgbe niile ụtatịrị mgbe niile ọbaka mba na m jụta elu unu enweghị ihe unu nwere ike ịgwa bikos nwanne ya nwoke agafeela nke ya ga-abịa bịa gwa ihe ọ ga-eme n'otu o si eme na o nwere mind of his own na ọwụhụ just small boy ga just gwe na mgbe ụfọdụ ya gweji ekwulite okwu mpasef ọgbanyụ fon na ntị na enwere ebe ya jiri mejọọ enwere ihe mejọrọ enwere ihe mere na-ekwesịghị ekwesị asa ada kedu nke ya mere na ya lawara dị kpere ụmụnne ya rụgbuchiri ha na ndị be di anabata ụmụnne sọpọtụ ha na ụdị niile ha kwesịrị papa ya na-apụgharịzi ha onye ọhụrụ ya ga-anwụ isi ụfọdụ kpee ha si ya na ya wa ada na ya tara ya jishi ike restore that peace reconcile ya ụmụnne with their father na ele obi ya ga-esi ebido eme ihe kele n'ụlọ biko kwadele nyere dịrị ya aka ụmụnne m otu o si butere m ya otu m si bịa gbotowara ya na ọ sị ya chọrọ ịnụ ihe ụnụ ga-agwa ya enwere nnọọ ihe ụnụ ga-agwa ya ọnụ gwa ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu